Hi guys, good morning to you all. I appreciate you all my fans and followers, for sharing my videos. Thank you, I appreciate. I dey see una o. I dey hail una. Ngwa ka anyị bido. Still on Igbo proverbs. Ọ kwanụ na ilu Igbo ka anyị ka nọ. Matakwa na anyị sị na inu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Nwaafọ Igbo ọbụla kwesịkwanụ ịma ka esi atụ inu ma ọ bụkwanụ atụọrọ ya ọ mara ihe ihe ọ pụtara. Ngwa ka anyị gaa n'ihu. A sịrị jiri ehihie chọwa ewu ojii. Jiri ehihie chọwa ewu ojii. Ihe a kwanụ inu ndị Igbo. English sị, "The search for a black goat should start before night falls." The search for a black goat should start before night falls. Meaning, best to take advantage of a situation when it's favorable to you. Ọ bụghị na a sị na ọ bụ ewu ojii, ihe a bụ inu ka a tụrụ. Ị mara ihe ahụ dị gị mkpa, mgbe ihe ihe kwesịrị gị ime, bido n'oge na-eme ya nwa obere obere tupu ị mara ihe na-eme, ị bụrụ onye mere gịnị, onye nwe mmeri na ihe ahụ. Anọkwa na asị taa, echi, echi, echi ga-ebido, echi anakwana agwụ agwụ. Ee, ka anyị na-ekwu ndidi, onye ndidi kwanụ onye nwe mmeri. Ndidi nwe mmeri ma ọ bụ onye ndidi nwe mmeri. Ihe a kwanụ ilu Igbo. Patient or patience has victory. Patience has victory. Meaning, the good thing of life comes to those who wait. The good thing of life comes to those who wait. Ihe ọbụla na-eme n'ụwa a, ọkwa na inwe ndidi nwee mmeri, ijikwa ya wee kọkwara ndị ọzọ ihe mekwara. Ma ọ bụrụ na ị nwekwa ndidi. Maka na ụwa a anaghịkwana aga otu ihu. Ngwanụ, ọkwanụ ka ọ ha anyị n'ọnụ ụbọchị nke taa. Ka emesienụ, chebiri anyị n'oge ọzọ. Tụsara anyị ihe ozizi a ndị nke m dịka unu na-emekwa na mbụ. Bye. Love you all.